If you think I'm joking, I will block you this last one. No. I will see. No, I'm not joking. I'm not joking. No, serious, I'm not joking. I'm not joking. My last time, if you are here, get really serious, focus. I'm serious, I'm not joking. But you know, you have pneumonia. Just focus. What if I'm not talking about? I'm here with shot to go. I'm here with shot to go. Take taco she is now. I'm here with shot to go. Upon the whole Rimo card, okay, Bianca, the cash remains. Behave yourself now, make interview. The worker on straight. The worker on straight. Icho shishe jato no garendo haneri. Branga bia takashiri meza. Ko dia no garaga bru. Bru ara nkata mu no nwa horo bia nga bia nerem. Branga be church. Branga be church. Tonazo. Look at. Le mania front. Itende pagayon. Itende will gym teacher. Le mania front. Asking the turn all le mania front turn. Mande man no war. Lo told yita mande mere we wa. Look at. And you won't keke why. Eh? Well, Pacana, okay. He won't keke why. Why? Why? Well, Pacana, okay. Well, Pacana, okay. Uncle Tazu Yirazu crocodile. Ibranga big up say why. My bingo. You put a moku at church. Okodoya pneumonia, the Abara pneumonia. Otele Ndi Mma, what was your balota? The Quebec skip on Nina where she tell. Or I'm all God. Ibranga Jakashi Meza. I get back in a bet night and all 1.5. My bingo. That would have phone Ugi. Thank you. As what make I know to that happy church and I may put to guitar. As what I mean, make I know we're Pakalishi. Oguazo, Gano Tunga. Amaki Banga Bloshka. Amaki Banga camera. Behave yourself now. Behave yourself. Amaki Brandona camera brusher. It's how you onye fokanizer. Alubegali yele munye onye fokanizer mpachiga taya moto. But here's again. Look at. Hey, Chileke, Nakwadi Bimbiana, ye would honor Murona Mayage. Meshono. I think it's you. Matter Patana, I say was spec here. I wouldn't dare not to Obodo Ibo or Yipralaho. About Patana, Hako, here my spec, I am near. I was spec, the quest spec, Lequesia. Lequesia, you chase it and Ziga Corbo. Yes, Gama lizard. Behave yourself when I come out now. The winning who I bet here be Larang and I hold it. I bet here be Larang and I hold it. Behave yourself. Ginika. Ginikonya. Ginika Dike. Gine. Therefore, 27. It's your mole.
Amuke mwa. Kebish na watch him. Owere. Were. Lekwe ihu akụkpọ chala yo. Lekwe odi ihu gara. Lekwe ihu akụkpọ chala gị. Were. 27 gave ihu agadi nwanyi. Bịa nga bịa eberem. Shlanya. Behaviors. Hey, I'm not playing here with you. If you're here to joke, I remove you and block you now. Oti iro nye pere ikpe na court alo were ikpe aramara. Me get behavior nwoke na me put ogi here. Mere ko toto ababa here pile na page ahụ nwa bingo. Pile na that page. Branga bịa makpuru na be ka nkata wepụrụ nwa. Branga bịa tidira m na be ka nkata mere abortion. Branga dinara na be ka nkata nwere abortion bi kelem. Kefe tafa hi kenishi. You could teach him without makeup. Give Yanga pay mamoka. Tell mama without makeup. Give Yanga pay mamoka. All the kids are some could be open. She go time she could begin a bend door. We're coming out when I like a bigger talking Ramazo. They share down on organizer. Yeah, so. When network. Bishop, good afternoon. Ibaranga, you read singlet. If you have one bishop, good afternoon. Really, when I'm the singlet before I get ball. Ibaranga, you read singlet. If you have one bishop, good afternoon. Uncle Yano and Jim Coggin. Hey, singlet before I get Bishimotishi, where tattoo Sekashangi, Ogwagaraga. Bishop, where tattoo Sekasia, go woman and Ogena. Ima no tattoo Kennedy of Nana La Bingo. Oh, yeah, where I get a high, cool down, can you run one? It's a gimmer. Cool down, can you run one? Cool down. No, yeah, Morana, Morana, they carry high. Now, Morana, I'm not there high. Yes, now. Come on, damn you, not to that, cool down, come down, Bishop. I think you go to damn you, and you can come down. I want one day dance. One day dance. One day dance. Cool down. I want one day dance. Okay, more young. A higa, that pumps got to trap at go to Louis and Alabama. Yadeka wood on your that's it. It's on Ishime, she only shindu dogache. That's it on Ishimo, shindu dogache on Anambra State. It's a Bianca Tigremu, Dodreg, Chile Cabago. Mapping come now, Bishop. Chile Cabago, Bishop. Why you get a Tirimu Todia? Why is the tribu Dodia? You will give me Bedoma. Yadi can get my work every morning you should do Dogache. On your ready. Mba Bishop, why is it again? Mbao. I will kill a macam killing. I like him such a killer. Whatever you will Amazon bingo. Branga Biamu Dodrego, Yadika Uba Kebere Memo Vanite on you shouldn't do that Udogache. Mabingo. Mba. With a phone ante when I like Alamazo. And over the Branga Biabere Macanapa. I'm not eating Bishop. Asking the last one. You go back to my bingo. Mishlata Topuga. Wait to Akagahunala, the Wakagahunala. Give me a no. Lazo. Ebe kunu bia wo security ke no. Mba.
Iwu onye nche na estate oge ka m jụọ nga ịnọkwanụ yiri ụlọ ndị nche nọ na estate. Mba, awụ m onye nche na estate. Mba, agara m ịhụ mmadụ. Ị bịara ịhụ mmadụ. Bịara ịhụ mmadụ. Ka mkpọrọ amụ gị ha like this gbapụtara like this. Gịnị m ibi ọdị gị? Ihe traza ma enwe mkpọrọ amụ pụtara apụta. Enwe mkpọrọ amụ pụtara apụta. Enyi agịrị ka ịpa n'ukwu ihe ka. Heke ịpa n'ukwu. Gịnị ka ịpa n'ukwu? Heke ifo wa. Enwe pati. Onye eji arụ ọrụ na onye eji arụ ọrụ. Eji arụ ọrụ. Upon no Eugene yele koge like this. I'm okay give before get here. I'm okay give before get send them the question. Mba. Then upon no Eugene key, let him and I'm going to how Tanaji. Ongo ha. Emma, I'm going to like you. Ongo. Imre BBL amo. Mba Chukwu shinyemi ya. Anyị ma Chukwu shinyemi ya mba. Apakwala ihe adịghị n'ike nwaanyị na-akwụ ụgwọ isi ya. Nwaanyị ọ were dọwapụrụ otele nwanne ị gakwa akpọ ya ga ụlọ ọgwụ. Ọnwụkwana nwaanyị ọ were ịpara ihe edega n'otele ị gakwa eme ya admit n'ụlọ ọgwụ. Mba m ji bịa achọga nwaanyị ka ihe nwaanyị ga-alụ achọga m bịa were fonu. Kebishi na nọnyere m. Niger Republic. Enyi ịmụlọ ka ị nọ ọwụ mkpọrọ dị ha. Ọwụ mkpọrọ abịa m ihu mmadụ onye hapụrụ apụ asị m chere ya abịa m iwere ihe asị m chere ya na ọ na-apụta. Na Niger ọwụ. Niger ka ị nọ na obodo oyibo na-akọwa aside country. Aside country. Ọwụ na Nigeria. Anọ na capital of Niger, Niamey, capital of Niger. Iso hụ ndị nọ aside country. Iso akwụkwọ ndị nọ aside country ga-epụta. Aga m eme agha aside country. Dem you. Ekwu ndị nọ aside country ga-egbara pụta. Bishop, ọwụkwana ha for ha well. Dem you Chineke agbaghị ọkụ. Kama ị ga-emepe ọ na-ajọ gị ele obodo nọ gị sị emere travel ka ị bịa nga ekwuhe na aside. Mba Bishop, aga m ekwu eziokwu. Bịa ka gị na-edisifugharị ụmụachi echi na ụmụachi na ọba anyị na-amaghị na obodo ahụ tiri eti esoro gị menwe akwụkwọ ka ha gawa dị jee company. Bishop otigwe ha eti anyị ka Nigeria mma. Anyị etighị eti anyị ka Nigeria mma. Anyị ka Nigeria mma. Ya na-eme ka Nigeria mma nọzie nga ahụ chọta nwaanyị chọka Chineke agbagọgọ. Get out of this place. Nwa bingo. Nọzie ebe ahụ chọta nwaanyị onye riri eri. Mba Bishop. Get out of this place. Ịwa ọchịchị kwa izu ole ike ịwa ọchịchị and man need the wicked. Come on, subscribe for that place. So can subscribe for Chineke agbagọgọ. Subscribe or like ya get share ya. Awara ya agbagọ. E watch it ya get back they just know what ya taku share the for what? Subscribe for this place Chineke agbagọgọ.